tupu anyị aga ezumike ọ nọ na-ekwu okwu ihe gbasara otu esi eme ka ọ dị mma ka ọ bụrụ na obodo anyị bụ Naịjirịa ga-anọ n'udo n'ihi na ndị a na-egbu uwe ndị mmadụ ọwụ ndị Chineke kere eke mana anyị nwekwara onye isi ala anyị nwere ndị na-enyere ya aka na-arụ ọrụ mana ọ bụrụ na ile anya aga m ajụ gị sị ọ pụtara na ha na-eme ihe ha kwesịrị ime mere o ji awụ a na-egbu ka ọ nwere onweghị ndị na-achụ ndị na-egbu ndị mmadụ isi n'ụratị asị gị na ndị ka nwụọ n'ebe a isi n'ụratị asị gị na ndị ka nwụọ n'ebe a ọ pụtara na onweghị ihe ndị isi ala nwere ike ime ka udo wee chịa n'akụkụ nke ikwuru ma ọ bụkwala onwe ya maka ịbịali na-ele anya ịma asị onye anọrọ mgbe e nile ozu isi anya bụ onye ozu ebido n'ụkwụ wee bawa onye ozu ife gbasakwa nchekwa ndụ na akụnụba a na-ekwu okwu n'ime obodo anyị Naijiria ọ bụrụla ihe ọ na-eme elu abịa gbangide a na-eji nwayọọ nwayọọ wee mee maka nke ebidoro ya bụ ihe ememe na agwa nke na ya bụ ajọ ndụ na otegbuele nya bụ mmiri ba n'opi ụgbọgụ na ya bụ ihe ọjọọ na ọ gbago afọ ghọọla anyị omenala ekwulu m ụdị a na mbụ omenala ihe gbara afọ ghọọ omenala wụzi igbu ndị mmadụ n'obodo onye ka na-agwa na ọgụgụ na omenala maka ọ na-eme eme nwere onye na-ekwu ya anọpịa nke ọ jụọ oyi ị na-eme na iwu kedu hesman a na-ekwu okwu na-egbu ọkwa ndị nke a na-enwechi ume apịa gbọọ ọrụ ndị TV ndị Fulani bụ ndị na-achị efe ume na-efecha azụ na-adị ka nkwale na-eje ebulu egbe rifle were eje agbụgbu ndị mmadụ nkịtị na mgbe e mere ụdị ọwụ na onwe ka esi mee asị na egbuo ndị nwe ebe nwa enwe eyewitness ma onwe ka esi mata asị na ndị hesman nwegburu nta ndị gọọmenti ewepụta n'aka nne gọọmenti na ọmụmatụ o nwere mgbe elu na Sri Lanka mgbe agba bọmbụ na Sri Lanka anala a na-agba tupu a narị agbalị nya bọmbụ nọ na onwere onye mụ ihe nya nwa amadi bụ n'akpa maka mgbe ọ narị ejeli nya bụ ije CCTV gosi nya nwa amadi ya na akpa nkwọ n'azụ ozugbo ọ gbachara na nya bọmbụ sekuriti karịa akụkụ ebe niile afọ ya gbaa na ọha nta onye mee na Sri Lanka anyị nọ n'obodo anyị Naijiria n'afọ onye mee nya ya ọ dị n'ụka ụdị nke eje na ọzọ obodo jeje gbaa n'ụlọ ụka nji wee maatụ mbụ elu luoto onwere onye kpọrọ afọ onye mee nya ya mana ejere na Sri Lanka gbaa anya bọmbụ nya nwa amadi gbaa bọmbụ na onwe ya nwụrụ anwụ maka suicide bọmbụ na ọ nwụrụ anwụ n'elu bọmbụ ọgba stil ndị na-afụ maka nchekwa ndụ na akụnụba na nyawa obodo ma nyopuo nyawa obodo nyopuo be nya nwa amadi jeli bie ejeje malụga nyopuo ezinụlọ osi ya malụ ma afịa ma ihe niile ka ezi ka o ya eme eluo na nke anyị ọwụla alụ ihe na-ekwuwụlụ na ọ na-eme elue ọ na-eme abịa na gọọmenti a na-enwe checks and balances na gọọmenti enwe legislative arm nwee executive arm nke nna enwe judiciary ọ na-eme elue enwe checks and balances elue mụ na gị na-abụtụ ọtụta ịma na-eme na-ekwute asị ụfọdụ edebe anya na ya da atụta asị mgbe ije na fast food dị na-ede VAT n'okpuru ọzọkwa ya wute nke obodo anyị kwuo okwu otu isi gị ọ na-emezi elu analicha anyị taasị niile a lee ma mmanụ petrol egote ezigbo egbe a ya enye ndị ya eje na steeti ma ọ baa n'ime obodo chechekwa ndụ na akụnụba ndị politicians eweli eme bodyguard fụọ akpụ zaa ofu mkpụrụ onye ya na-aga polisi akarịa 50 elu hilos bọs ada atọ n'ihu ono osi da atọ n'ihu enwere ike adịa ndị mopo 10 na atọ wụli ya wụtatị nke ọ nọ na ya onye nke a special onye na mopo Miami ya nọ n'ihu onye nke nya anya ji ezigbo egbe ọ nọ n'ihu onye nke n'ebe a ndị nke ya na-azụ ihe niile awụ ndị ịnụlọ mgbe emere elekshọn kwa n'Ekiti ka ọ na Ondo steeti ka si emere elekshọn sekuriti niile nọ n'ụwa ekpo naanị ya a na-akpọlụ thousands of police officers ndị mmadụ ji ebe ọzọ na-anwụ nkịtị na onye wụ elu eli anyị ebido si gị iwe bụ ụgwọ m nwoke ji ogu jide ọfọ elu anyị ebidoli n'isi ime onwe bụgo mbọsị nkwulu okwu da aṅa si n'elu ọ dịka ndị uwe ojii na uwe ntụntụ anyị anaghịzi na-akpọ ndị asa ndị uwe ojii onwe ndị nke uwe ha na-acha ntụntụ ndị uwe ojii na ndị uwe ntụntụ anyị enwere n'obodo Naijiria ebidogbuda n'isi ayọchasịcha ha ncha niile mana ọwụ ile anya gị hụrụ ọ pụtara na ihe a na-eme n'obodo anyị ọwụ ndị uwe ojii gosi n'aka ndị ọchịchị obodo anyị ha na-eme ihe ha kwesịrị ime n'ihi na ọ dịka anyị kwuru n'obodo Sri Lanka ọwụ onye isi ala ndị Sri Lanka gwara ha na ya nyere ha site n'ụbọchị dị otu a ruo ụbọchị dị otu a ka achọpụta ihe mere mpụ na alụlụ a na-akaligo agwala gị na ya ejegodo bido n'isi mmiri na ya enwe checks and balances anyị akụziri anyị na gọọmenti
mgbe ni anyị mee gọọmenti na sekọndịrị anyị ebido n'isi tinye bụ ihe n'ọlụ nyanwụ ihe a nọrọ n'ọlụ n'ime obodo anyị Naijiria ya na-asị gị checks and balances na gọọmenti wee wụ na executive arm na-alụ ndị nke legislative na ya n'okpuru a na-enyocha ihe ọ na-alụ na ndị nke judiciary na-enyocha ihe ndị nke a na-alụ. O nwere ihe m chọrọ ịmata ebe a ka otu checks and balances ga-esi gbochie ọnwụ ndị mmadụ na-anwụ na obodo anyị. Ngwa na-ege m ntị ebe nsi wee na-abịa ka onye esi wee tinye aka ma ọ gbochie nyawa ihe ma ọ gosi eli ebe ndị gọọmenti a si anyị si eli mpeli ọnwụ na nyawa ihe dị ka o si kwesị ịdị o kwesịghị iwe elu ndị sekuriti ya nọ n'etiti ilu na-echekwa ndụ ndị mmadụ iwele 30 na-aga n'okporo ụzọ soro ndị nke niile nọ n'okpuru ya epuru obugu ịdrọp nata ụfọdụ sekuriti onye mmewe mpụ na alụlụ a na-eni ọ na-eme mecha sekuriti akarị anya akụ onwezi onye ya enyocha ibie ọzọ wụrụ na elu ụmụaka anyị nọ n'amị elu ebe na Sambisa Forest ndị Boko Haram ete agwa ọfa ka agwọrọ ji mmanụ ọgwụlụ gịnị na-eme elu onye na-eje ka o je tụọlụ ndị Boko Haram ọ ga-enye ya egbochi akakpa egbe ntụ ma ụdọbụ barel ọgbọ wete mgbọ nke ọzọ ụfọdụ awụla egbu gbachala nchala egbe eyuzu uli bifo li anụọlị civil war ka ndị amị anyị ka na-eyuzu akwa eme nke mgbe ni eme bọmbụ gbukwe ndị mmadụ ọlụ na Ikeja bọmbụlasị bọmbụ mechagwela expire ya ma ọwụlụ checks and balances a na-ekwukwe ọwụlụ na ọ dị ka o si kwesị ide onye eni ya enyere egbe ọkwa nwe mgbe nwanne onwe agụ na alitụrụ mgbe a na-eme na na-epuru bụ onye nwa si ego ewetara ka e wee goo egbe ngwọgụ anyị ejije nụsa ndị Boko Haram ọgụfụ onye bulielie ọnwụ na enwe checks and balances onye niile amụ ya ikpe ọnwụ onye ọzọ chọrọ ilu ụdị ego onye aba bịa wee wụ na oyi ebido gwudu n'isi ilu ejije bido n'isi mmiri wee jeje ọchọchasịva ndị ya bụ na ụta dịrị ndị gọọmenti etiti gọọmenti etiti dịịlị ndị nke gọọmenti steeti dịkwazielu ndị nke judiciary maka judiciary awụ ndị wụ onunu ụmụ ogbenye voice of the poor or voice of the masses nwa na-asụ oyibo ọ na-eme elue ọha nwawu ndị ya eme elue onwe ka ihe ndị do na-asị dị ha ewenite wuno onwele nke ngụ na ọha nta akụkọ nwatakịrị nwe ikolove na-agụ egwu elue onwe n'akụkụ Lagos ebe o jela ama ebe o si eji emele ndị otu nzuzo nwasho ka si emele ndị nwasho si mechaa na ụmụ ikolobịa dọbie nye ọla ntị godo ọgba na ntị mkpewa anya ntị ka adọwala ego ntị ịmala ụdị ọ na-ewe ego akpụkpa ntị ada n'efe elu adọwa anya elu ụmụ ikolobịa dọbie nye ijele ntị gbawa aka nke ego ekwulu gịnị na ụdị ọwụlụli maka mgbe ọ na-eme elue ndị a na-agụ egwu na-ekwugasị solu na fight gọọmenti onwe nke ọnwụ na ha emeladụrụ m agweli egwu egwu gọọmenti amaghali na anya na afịa oyiyere ntị gold ọgba adọbie nye ntị nkịtị na wee lue ndị a kwesịrị iwu ndị a ya etigasị ọnụ wụdị nke na-ekwufu n'isi ndị judiciary anyị ma ndị a na-etigasị okwu ma ndị isi ụlọ ụka ndị ahụ ndị ya eme etinye ọnụ maka inene ifu na ndị na-achị anyị ma ndị gọọmenti etiti ma gọọmenti steeti ndị bụ ndị kwesịrị inyere aka fụ na ọnọdụ nchekwa na akụnụba gara ọfụma n'obodo onwezi onye na-ekwu okwu ọ na-eme elu ndị ya echekwa anyị ha ekpọrọ ya dobe na ọchekwa so ha ndị ya ekwesịrị ị na-ekwuchitere anyị ya ọnụ na-ekwuchitere ụmụ ogbenye a na-azị ekwu okwu ndị na-agụ egwu kwesịrị ị na-agwa ọha na eze ya wụ na ụdị Bob Marley na-agụnụ mgbe ndị ọcha nọ na Jamaica na-akpagbu ha na mkpagbu ọda aṅa m ihe ma ndị nke na South Africa ma eluzie ndị nke anyị a na-agụ ụmụ agbọghọbịa gba ọtọ na ndị yi pant n'ihi na efugo na ebe ihe na-eme anyị na-emeli ebe o si bido karịrị akarị. Ihe ọzọ m ga-eleba anya ọ bụrụ na ile anya ga ịhụ na a na-ekwukwa n'okwu nchekwa obodo o nwere mgbe o ruru dịka m kwukwere na ebe a n'oge gara aga o nwere mgbe o ruru ndị steeti Abia were ndị Bakassi were gba onwe ha gburugburu mgbe ahụ mpụ na arụrụ ala ebelata ha si ebe ahụ gaa Enugu ịbịa na obodo ndị Yoruba ha ewere ndị Odua People's Congress gị gaa n'ebe North o nwere ha kpọrọ nke ha ma ile n'anya gị hụ na ọ bụrụ na ile anya a na-ekwu okwu steeti polisi ọ wụlitegị na mgbe ọnwụ na ọchịchị etiti enweghị ike ha nwere ike ime ka ihe ndị dị otu abalị tawara ga-adị mma ka onye ọwụla sizie ka ha wepụta ndị ga-eche ha kudo wedere eme ya ụtọ na ga-adị mma ọ ka adịkwa mma ma eme enyo na ime uche onye adị ya njọ ọ ka ala ịdị mma ma eme enyo na aka ma ịma ọ na-eme onye na-eje ịwala ikunye mmiri enu kwa anya ahụ oluo na-akpa ihe na-aka ọwụ na-esoro ọgwụ ya gaa ekwuru gịnị wee kwuo ụdị awụlụ na ịnene asị mgbe nwa mbụ ejele ije na nke ịbụ ama agba ọsọ ihe nenene ka n'ogbe Naijiria n'ogbe anyị na anyị ha n'ogbe ụdị a na-asị ehol ogbe Naijiria n'ogbe anyị niile a onwere ihe ndị na-achị anyị metenwula anyị iwe na-ekwuzi ka ebulu egwu abụ na n'obi
ebule egwu abụna n'obi ọ ka adịkwa mma maka ilu dị na mba US ndị ọwụ na dịka NYPD New York Police Department o nwere ndị nke nwegasịrị onye ọbụla steeti niile nwegasịrị ihe a na-akpọ nke ha onaka o si dị na US mana ime anya be anya ihe obodo erekele ụtaleke wele eli iweli ebe na obodo anyị ame anya ụdị ọ dịka ụdị nke bakasị onwezi onye gị na ya na-abụ nwere esemokwu ọwụ gọvanọ na-achị etiti ma ndị nwere agba n'etiti ewele onye nke agbunye ọga anyị nwa ọka kedu ihe a ga-eme ihe ọ bụrụ na ozu nwa bekee adịghị mma ịpara ya n'ezi ọwụ nsogbu ịpara ya n'ụkwụ ọwụ nsogbu gị para ya n'etiti ọwụ nsogbu ọ wụrụ na ndị mmadụ ga na-anwụ otu ha si anwụ ka ihe a ga-eme gbasara ndị herdsmen ha gburu ndị mmadụ a sị ka ewepụtara ebe ha ga-anọ na-achị nna ma ha ahụ ka ọ nọrọ ebe ahụ ahapụ ndị na-arụ ọrụ ha ga-arụ kedu ihe a ga-eme mana anyị ga-ejide ya ebe a anyị ga-aga obere ezumike anyị lọghachita anyị ga-eleba anya n'ihe a ga-eme ka udo wee chịa banyere ma ndị na-achị nnama ma ndị na-arụ ọrụ ma ndị Boko Haram n'elu ma ala nke a ga-eme ka udo wee dere agala ebe ọbụla ọ ka bụkwara oge ndọrọndọrọ ọchịchị ka anyị nọ anyị anaghachita